Awka Development Union Nigeria ADUN eguzobego ọgbakọ summit isiokwu ya bụ Unity in Difference Strengthening in Unity ebumnobi ya bụ ịkụnye mkpụrụ udo na nkwudosi ike n'isi obodo steeti abụọ ka ya bụ ọgbakọ anụ a ndị begasịrị ya bụ ndị isi na gọọmenti President General ndị ADUN na ngalaba ha dị iche iche mana obodo anyị bụ Nigeria mana mba ofesi ndị isi oche ngalaba nke ụmụ nwaanyị tinyere ndị isi oche ogbe niile mejupụtara Awka. Ọ bụ ohere a ka ọ bụ ka ha nwee mkparịta ụbụbọ mara etu e ga-esi wee weta ụmụ ihe chakaba dị iche iche n'isi njedebe ya na iweta nsogbu ọbụla na-echere obodo a aka mgba n'isi njedebe. Chibuzo Obidike wetara anyị akụkọ. N'okwu ya, onye na-anọchite anya Awka North and South Federal Constituency na ụlọ omeiwu House of Representatives Ọkammụta Lilian Orogbu dị ka ọ na-ekwu na gọọmenti ga-aga n'iru ị na-akwado ihe ndị ga-eweta ịdị n'otu nghọta na agamniru, gwara ndị ahụ ka ha na-eche maka onwe ha karịa ị na-adị anya ukwu. Onye kọmishọna nke local gọọmenti nakwa Chieftaincy Affairs Maazị Tony Collins Nwabụ nwanne chetara mbọ steeti a na-agba iji wee hụ na ewetara udo n'ụfọdụ obodo dị na steeti a. Na mbụ, onye coordinator nke ya bụ ọgbakọ nakwa onye bụ President Adon Abuja branch Maazị Azuka Obikwelu sịrị na ọgbakọ a bụ nke mkpa iweta ịdịkọ n'otu nakwa udo n'Awka kwanitere. N'okwu nke ha, onye chairman True Awka People's Political Action Committee Maazị Ifeanyi Oyanne nakwa onye vice president Awka Connect Worldwide Association Maazị Chike Nweze kwuru na ọgbakọ ahụ bụ ịtụpụ ụkwụ n'ụzọ kasị mma iji wee hụ na eweghachitara Awka na nnukwu ogogo ebe ọ nọbụ n'oge gara aga. A kpọkwara oku ka e nwee nhọpụta n'obodo a iji wee hụ na enwekwara ezi nchekwa na ya.